ejele m ije n'elu ụwa ka m bụrụ onye nwere ego onye mere ma Chineke kwe nwanne m onye ụtatara ya elele agbala m mbọ n'elu ụwa ka m bụrụ onye nwere ego onye nwa ma Chineke kwe nwanne m onye ụtatara ya elele ya mere onye hụrụ onye nwere ego ka ihe ya ogbolara ya anwụ nara bewe ego n'ụwa nwanne nwanne ya fecha ịzọ mashi asị m onye hụrụ onye bara abawo ka ihe ya ogbolere ya ihe onye mere bewe ego n'ụwa nwanne nwanne ya fecha anele akụdị n'ogwu n'elu nwanne bido gosiri gị anele akụdị n'ogwu n'elu nwanne bido gosiri gị ọwụ dị m asị anele akụdị n'ogwu n'elu nwanne bido gosiri gị anaghị ego dị n'ogwu n'elu nwanne bido gosiri gị MC Alubi ọrụ m asị omi ibelebe n'elu ụwa lezikwanya ụwa tụbụla n'ọjọ osi n'ugwu onye arịma osi n'aka onye arịma elu ụwa tụbụla n'ọjọ ị na-asị ma gị nwee ego n'ụwa ga-agba ọgwụ ego ụwa tụbụla n'ọjọ onye hụrụ onye nwere ego ka ihe ya ogbo hụrụ ya ihe onye hụrụ bịawa ego n'ụwa nwanne nwere edo Brazil onye hụrụ onye nwere ego ka ihe ya ogbo hụrụ ya anwụ dara bịawa ego n'ụwa nwanne nwere anele akụrị n'ogwu n'elu ụwa nwanne ndị gosiri ike anaghị ego dị n'ogwu n'elu ụwa nwanne ndị gosiri ike ịzọ mashi anele akụrị n'ogwu n'elu ụwa nwanne ndị gosiri ike anaghị ego dị n'ogwu n'elu ụwa nwanne ndị gosiri ike ịzọ mashi bana isi lọwashi bana o nwere ebe jere n'ala aba o ruru ofu oge n'ala Owerri n'ala Imo steeti n'ala Mbaise mụrụ anọ na moto park ofu nwoke na-aba mba n'ụwa na ya ga-enwerịrị ego ọmaghị na ego siri ike ị na-asị ma gị nwee ego n'ụwa ga-agwa ọmụ ego ị mara chawa otu n'ụwa ọnụ nwere ike bụ ya lahụ ugbo eze ya ọ gaghị alụ gị na-acha ego were ego nwayọ kogbu ọmadịbaga iso mashi ọnụ nwere ike bụ ya lahụ ugbo eze ya ọ gaghị alụ gị na-acha ego were ego nwayọ kogbu ọmadịbaga anele akụrị n'ogwu n'elu ụwa nwanne bido gosiri ike Chinedele akụrị n'ogwu n'elu ụwa nwanne bido gosiri ike Alubile akụrị n'ogwu n'elu ụwa nwanne bido gosiri ike Destiny Brothers akụrị n'ogwu n'elu ụwa nwanne bido gosiri ike so much ị na-asị ma gị nwee ego n'ụwa ga-agwọ ọgwụ ego nwanne ị mara chabụtụrụ n'ụwa ị nwere ike iji igbozo mmanụ ogbozo nke onwe gị nwanne m atụrụ n'okwu o nwere ụfọdụ mụrụ nwanne ha gbogbo ma nne mụrụ ha mana ị ga-ekwe ha bịa ị nwere ike iji igbozo mmanụ ogbozo nke onwe gị nwanne m atụrụ n'okwu ị na-arụ aka n'elu ụwa tupu ịrụta ego nwanne m ọkara gaka ị na-azụ ahịa tupu ịzụta ego
chọrọ kụlụ ọkọchọrọ ego agụ ndị na-ete bụ n'elu ụwa tụkwa agụ ego nwanne m oru agụla na ya ya mere onye hụrụ onye were ego ya nye ya ogbu uwe ya ahụhụ a dara gawa ego n'ụwa nwanne gbara efu na afrịka asị m onye hụrụ onye were ego ya nye ya ogbu uwe ya ihe onye mere gawa ego n'ụwa nwanne gbara efu na afrịka annele akụrụ n'ogbu n'elu ụwa nwanne ndị gosiri ike annaghị ego dị n'ogbu n'elu ụwa nwanne ndị gosiri annele akụrụ n'ogbu n'elu ụwa nwanne ndị gosiri ike annaghị ego dị n'ogbu n'elu ụwa nwanne ndị gosiri ike Endo Brasil. Abala mbọ n'elu ụwa ka mkpụrụ onye bara eze onye nwe ama Chineke kwe ụwa n'ime onye ụtatara ya nlele ya mere onye hụrụ onye were ego ya nye ya ogbo ure ya ahụhụ a dara gawa ego n'ụwa nwanne mọrọ ebiga feta asị m onye hụrụ onye were ego ya nye ya ogbo ure ya ahụhụ a dara gawa ego n'ụwa nwanne mọrọ ebiga feta annele agụrụ n'ogbu n'elu ụwa nwanne gosiri ike annaghị ego dị n'ogbu n'elu ụwa nwanne gosiri ike madame wamba madame wamba onye bata ka onye riga ka n'ọbụ arụ onye bata ka mmụọ n'efu n'ọdị njọ onye bata ka naanị nyere n'ọbụ madame wamba madame wamba onye bata ka onye riga ka n'ọbụ arụ onye bata ka mmụọ n'efu n'ọdị njọ onye bata ka naanị nyere n'ọbụ mmehie MC Alubi ana eri akụ akụ a na-abịa n'ụwa onye m ụwa mbọ chụpụrụ anyị ka anyị ga-eri chụpụ ka e ga-eri anyị onye anyị wa mbọ onye bata kurie ụwa ofu mbịa ụwa anyị nọ n'ime ya onye nwụrụ anwa na ha eri ihe onye bata kurie ya na nda ya ka apa ọgba akụ erieri ihe ịmara na ramanụ jawu ahụ ọgba akụ erieri ịmara na n'ụwa ofu mbịa onye bata kurie amanụ jawu ahụ ụwa anyị nọ n'ime ya onye nwụrụ anwa na ha